onye ọma bi wise ego onye ego kọwara anyị anyị bịara ebe ime tata. Nke bụ eziokwu na agadi nwaanyị adịghị aka nka n'ebe ọ nọ. Ihe anyị bịa tata ka anyị bịa gwa Igbo ife akpọrọ omenala ọdịnala ọdịbendị. Gwa Igbo ife bụ arụsị. Gwa Igbo ife ha kwesịrị ịnụ na ife ha kwesịrị ịma. Anyị abịara ka anyị kwụọ ya mmiri maka o nwere ndị si datị na omenala Igbo na ọgwụ adịrọ na ya. Anyị ga-agwa gị tata na omenala Igbo na isi ndị agwọ ọgwụ gboo ọ bụrụ na ebere agwọ ọgwụ ịmadị bụ omenala Igbo maka ndị na-asịrị omenala Igbo abụrụ ọgwụ omenala Igbo bụ ọgwụ abịaza akọwaziere gị ihe bụ ọgwụ maka na oyibo oriri ọ na-abịa ịgbaji ije na kemist si nọọsụ m isiere m ọgwụ sụọ n'Igbo ịmara ife ọgwụ mmanụ nọọsụ mere gịnị gwọrọ m ọgwụ gị na-agwọ ọgwụ ibi sef sokọ kristianiti gị gwara gị na ọgwụ enwere isi nwere egwu a jụrụ eri gị wee sị na ekpere bụ ọgwụ ngwọrọ dọtịbụ na-agwa gị agba otu ọgwụ na ọ dịrị ọgọ sị gị ekpere bụ ọgwụ ngwọrọ ọ dabatizie gị si gị nọ n'ime Chineke ọgwụ anyị na-agwa ọgwụ n'ime mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ na-abịa emekọrọ ọnụ bụ ọgwụ bụrụ ose na-abụ ya afọ n'anya ntị ọdịwaize onye ego biko m nwere okwu ikwugbo bifo esi na ọdịnala omenala ọdịbendị wụ atọ n'ime otu dị ngọzi in Christianity maka ọwara ya na ọdịnala ka anyị nwee ike ịghọta ya. Ịma na enwere ife dị iche na dibịa ego na dibịa ọdịnala. Dibịa ego ga-atụ isi gị etu isi ọ dibịa ego ma ọ bụ ndị agha gbapụta sị gị na omenala na ụka bụ ofufe n'ofu ala ajị ka a na-atụrụ efi ịmadịrị isi ọ bụrụ na ndị nweta kọsma ndị ụka ha bịa nso nweta kọsma ndị omenala ha bịa nso ma dibịa ọdịnala ga-agwa gị na enwere ife dị ka ụka efere ya mana dibịa ego ama ngwa gị maka ọgwa gị ndị ụka ga-agba ọsọ amanyeti ebere ego a achọ omenala ọdịnala bụ ofu ife ha dịbe ịtọ a gwara gị ihe ọbụla kristianiti na-akụziri gị tata bụ ife ezuru be nna gị ebe na kristianiti ha kpọọ ya atọ n'ime otu dị ngosi asị gị God Chukwu nwa Chukwu nna na Chukwu mmụọ nsọ ọ bụrụ one sị God the Father God of Holy Spirit and mmụọ nsọ bụ one na ebe na omenala Igbo ife ọ bụbụ gịnị omenala na ọdịnala na ọdịbendị ka bụ one ị nwere ike ime omenala bụ tiatụ ọdịnala bikọs ụfọdụ si na ha na-eme omenala dị eme ọdịnala gịnị bụ omenala omenala bụ etu isi eme ife na bụ ụlọ gịnị bụ ọdịnala ọdịnala bụ ihe adị na bụ ụlọ ji eme omenala gịnị bụ ọdịbendị ọdịbendị bụ ife ahụ na-asọ abụ egota nwa afọ ihe ala ụzọ abụ nwa arugwu abụ nwa eze kume ebe ndị ya na be anyị bụ ihe ala anyị na-asọ eke mana onye Ebonyi steeti nweta eke ofufe su ịbịa na ide mmiri ha na-asọ eke mana obi tụba na nweta agụ iyi ofesu mana agụrụ na-asọ agụ iyi nke a bụ ọdịnala mana gịnị bụsi ome bụ kwuru si eme ife gịnị bụ ọdịnala ọdịnala bụ ihe dị n'ala maka na nkuru dị mma eke dị n'ala echi na-eri dị n'ala mana ọgbọ oke ndị kwuru si eme mmemme iri ji ka anyị si eme mmemme ọ nke a bụ omefa na ọdịnala dịbadị Igbo dị ife a na